arụ emene ị na-enweta this video gị na-ashare ya. Ọ dị very very important na share this video. Unu afụrụ uru ngoro onwe gị igote CCTV kamera na be gị ji magbuo onwe na mma. Ọ bụrụ na ibi Lagos, ibi Abuja, nwee ụlọ elu, nwee ụlọ ala, enwere nọ n'ime ya, gbaa mbọ fụ na itirie CCTV kamera. Unu lee anya ebe anụ a, ọnụ ga-afụ ka akachikpọrọ onye nke anụ a gara ị ga-ezuru street light edewere. Share the video.